na-eme. Ife a na-ekwu ka a na-eme. Biko, ndị ọzọ niile chọrọ ịbịa condolence can come now. Ọ bụrụ na ọ bụ na echiche obi gị na-echọrọ ịbịa condolence, bilizie bịaba kịta, maka na emegokwa ife niile ekwesịrị ime ka esi kwesị ime ihe. Ife niile na nwa aga n'anya ya, ife niile na nwa aga n'anya ya n'anya ya. Ife Nwata etogo, nwata etogo, nwa bịara ụwa ka afọ ife ọma, nwata etogo. Nwata etogo, nwata etogo, nwa bịara ụwa ka afọ ife ọma, nwata etogo. Nwata etogo, nwata etogo, nwata etogo, nwata etogo, nwata etogo, nwata etogo, nwata etogo. Mayo, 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 wisdom and understanding. Ọgbaya ka anyị na-alụ. Ọgbajọjọlụ onye ka mụ ga-akpọnụ. Akwarịrị ka mụ na-ekpe n'ekpere. Ịtụ ụwa m, ọgwa mụ na Chimusara. Ije awele, ọgbaya ka anyị na-alụ. Anyị chebe njem ya, anyị nara anara. Anyị chebe njem ya, anyị nara anara. Ofu obi ka anyị ji eje. Anyị chebe njem ya, anyị nara anara. Biko, mmadụ ewe n'iwe maka microphone. Mmiri, mmiri na-emebi ya o. Mmiri na-emebi ya, ọ ya ka anyị ji agbara ọsọ. Mmiri na-emebi microphone. Akwa mụ na gị for life. Ewu, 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 ewu. Ogologo ndụ na isi ike, ọkwa ya ka anyị ga-alụ. Mayo, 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 wisdom and understanding, ọkwa ya ka anyị na-alụ. Ọkwa jọjọlụ onye ka mụ ga-akpọnụ. Reverend Sister Dr. Elvis Obodo nọ n'egwu. Ọ na-akwa mama ya. Dr. Mrs. Ola nọkwazi n'egwu. Mmadụ na-aba na-abụ egwu bụ Dr. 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 Sister and Dr. Mrs. Ọ bụ egwu mụchara nwa ncha. Reverend Sister Doctor and the Mrs. Doctor. Ọha na-abụ na-abụ egwu. I'm in love with you. Oh, baby, my baby. I'm shaking, I'm shaking, I'm Fine baby, oh. Fine baby, oh. Fine baby, oh. Shaking, I'm shaking, fine baby, oh. Fine baby, oh. Fine baby, oh. Shaking, I'm shaking. Say I'm good the way you na na na. My body let you Oh yeah, oh yeah. Daalụ rinne. Daalụ rinne. Dr. Mrs. Oledo. Ya na Dr. Sister Elvis. Daalụnụ. Aka nọkwa process ịkwa. Aka nọkwa process ịkwa. Ekwu. Ndị ụmụaka jikwa ozi. Ndị ụmụaka jikwa ozi. Ndị ụmụaka jikwa ozi bịa. ASP Igwe retired. O jikwa efi bịa kwụọ ọgọ. ASP Igwe retired. ASP Anthony Igwe retired. Ya na ndị bi ejikwa efi bịa kwụọ ọgọ. Ndị bi Igwe ndị ụmụka daalụnụ. Ezigbo ọgọ ka unu bụ. Daalụnụ rie nne. Reverend Sister Dr. Elvis Obodo nọ n'iru egwu. Dr. Mrs. Ọlaedo Ụka Igwe nyenwa nọkwazị n'iru egwu. Mrs. Igwe nọkwazị n'iru egwu. Otu o si kwesị ịdị ka o si adị. That is an official handover of the oji ndị ụmụka ji wee bịa akwa ndị bụ igwe. A na-akwụnye n'aka ọkọ ha. Associate Professor Sam Ukwueze na ụmụnne ka ha ji wee bịa akwa the Ukwueze. Ọ dị Ukwueze. Thank you very much. God bless you. Ndị ọzọ niile bụ ndị kwesịrị ịbịa mmemme akwamozu nke nwanne anyị nwanyị nna anyị n'okpuru obodo Osi ha na-abịa, biko. Yeah. Ndụbụ isi ife nọ n'ọgbọ. Ndụbụ isi ife. Ndị na-anụ Juliet ni Igwe. Now Mrs. Isife, a grandchild of Adukuru Roslyn obodo ọha nwa bịara n'ọgbọ. Thank you. September this year. Two cartons of beer and ezigbo ewu afọ aka. Anyị na-ekele unu. Anyị mkpụrụ si n'anụ Chinedu obodo ga-agwa ya anyị kwuru otu dị esi. Akụrụma bụ ihe ọgwụgwụ mere unu, ọgba mbụ unu, arụtara March. Ọgwụ si asụ unu, ya ọrụ unu, ewu na-enye mkpụrụ si, ntụkọta sọ bịa, September this year. Were, ekele m n'obodo. Thank you. Thank you. Trendybeats.com. I dey hear plenty stories, yeah. Say they no believe us, yeah. When I go they bless us, when I go they bless us. Them have to sharp like